second semester year 1 ha ṅụrụwala n'ihe ṅụwa ma goof ma siga bakot ndị ke nwaanyị aka ịwazie trouser pino before you know it ya ebuliele ha set nne ya na nna ya na-enwe ike ịzụtali to God ọrụ ese etiele ịbatazie na university environment pidgin English na-arị ibe elu m na-ajụ m o nwere course na-akpọ pidgin English so ndị nne na nna meku na shanu na aizo maka akpata atụfu anaghị eji ya abụọ ọgaranya mgbe ọbụla nwa gị bidoro sụwa bekee tiwe ya shebi mara na o so ya ọ sụwa bekee ti ya shebi you know nwanne o so ya o were nga shebi nọ na dictionary nwa gị sụwakwanụ bekee tige ya well sha o sokwe because sha no be English ndole ka ọzọ last you understand me she osokwe check yeah then onwe another grammar na ewuri ha na ole ya ndị ke nwoke what's up onwebekwa ebe ọ gara across bekwa yala asụ what's up ndị ke nwaanyị wo as in what as in under what level papa mama ịnụ nwa gị ụdị bekee ndị a niile n'ọnụ chefuo ya mee ya -1 were ego gị mere ihe ọzọ then ihe ọzọ ị ga-eji mara ihe ụmụaka a na-arụ na skuul wụ mgbe ọbụla asụ gara strike mgbe ahụ ọ dị na imperative na ha ga-alọtarịrị ụlọ nwanne ebe ọbụla ilepụrụ ya na taụnụ babes ishie ndị ke nwaanyị eshize n'ụlọ nne ya na nna ya na-agazi ọrụ ya wụrụ mgbe ụfọdụ nwa gị nwaanyị kolie akpa ya sị gị na ya gaje ịhụ project supervisor ya ọgụọ nke ya dere ede before ya taịpụ bind ya ya kụọ ya 1 week mgbe ahụ supervisor ya mediri na enyi ya nwoke o supervise chala ahụ ya ụkwado the project sizi ya budatara gị ka ị taịpụọ then ọ chọkwanụ ime ihe dị ka nkụchara a night akwe na-aghọta ndị nke Enugu na-akpọ ya nkụchalụ ọchọ ime one night nkụchalụ only eme ihe ọ ga-agwa gị ọ ga-asị gị o nwere ike ịsị gị na ya gaje na ịntanet ka ya ga mee all night browsing bad condition well isiokwu anyị abụghị na mmadụ agaghị eri popsi ya ma momsi ya mugu after all ha nwarikwere ndị mụrụ ha and anyị nwa na onwe anyị ụmụ anyị ga-erikwa anyị but can I try to defend ourselves at least a little, to a reasonable extent, as in the 4 walls of the universities, you know? We could continue like this in less than 20 years. Our students now, in line with a certificate haji. Ndike Dr. Gale Bumad steady. Webe dozu na adana no log, unu ga hobeke wozu. Ndike lawyer gazine bullshit. Engineers ga fuck up. Ndị ka egoro optometry machi aga na ahụrụ mmadụ anya na ndụ gbọtọ political scientists ga-akụwazi nshi na aja aghara then this country will be in a mess. So please, the federal government of Nigeria and the Ministry of Education, please tackle this particular problem. The earlier the better. A class 5 student in the senior secondary school came to school in a torn uniform. Onye nkuzi ahụ ya na-efe doka Joya John, what happened to your uniform? The boy said, okay, sir, it is tear. The teacher said, what do you mean? Will you correct yourself, my friend? I said, sir, it's tear. John, will you correct yourself? John said again, sir, it is tearing. You see? A class 5 student. And there was this other boy in a class. His teacher was covering his view, though unknowingly, because he was writing for the class on the board. So this boy didn't know how to call the attention of the teacher to shift a bit. He started grumbling. So the teacher heard it and turned. And now asked him, James, what's the matter with you? This boy didn't know how to tell the teacher his problem again in English, because vernacular was highly prohibited in that class.
He then managed to say, sir, you are a block. How can? Not the best in town, no. For people who savvy fashion, your quality now wine, your quality now wine. Still on illiteracy name on Latest Bad Condition Volume 7 with yours sincerely faithfully, Ucho Buago, the professional Talkinson. A teacher asked one student to mention 10 wild animals that could be found in Southern Africa. This boy just get up, say, sir, 5 lion, 5 elephant. Abakoyo 10. Onye nkuzi say lion. Otu onye nkuzi gochara assignment in one class here. What the boy say, Ephraim. The boy abia say, when did you come to school last? Because from here the boy did all the school. So yes, when did you come to school last? The boy late to how school yesterday. Yes, sir, it don't take, so I can't remember. So you know I came with you how ghost here. Bad condition. Bad condition. One stubborn boy can teacher say to the practical question na class. Ese okwano. Get called the anya, then again we can kuta had the ano. In the in primary school, I make a secondary. But school, no school. So this boy, the assignment I carry a makwe ball ebido zebu akata. Na chonyo genyo. By sudden onye nkuzi abataze na class, kusuo ya. Sizie ni lay down. Hands here up. What is your name? What is your name, stupid boy? The boy pupu sandal ya weli okpuru okwu ya eluji onye nkuzi si ya sa ka onu ma ya no kwuga egwanu me wa am no. He got this small boy of about 4 years of age. Maya boya bana bathroom. Esa ho. I warn Olama about this thing severally. No. So this boy abia jo Maya say, "Mommy, this thing in my waist, what is it called?" Maya say, "Okay, it is called sports car." The boy achia. It's okay. Thank you, mommy. Yeah, that job mess. Mommy, what of your own? Huh. Why I see the question, okay, it is called a mechanic workshop. After 2 minutes, why he before the boy I got up on the bathroom. Yes, mommy. Mommy, can I park my sports car in your mechanic workshop? Chief Don FNC Njoku Buruburu, one of Eche Ancient Kingdom, Chairman Chief Executive Officer Prince Njoku Limited and FB Nigeria Limited Obibo, River State. Buruburu Abatawazeni Ime Church. Akwenhoro. Pastor no sinelu pulpit na preach kopu wan lekweze ka John nwa eji good na abataje. Ya wa forga so the man ewurezi ebre no kpo si well brethren. Let's quickly go to the book of John, chapter 50. No, John, go back. John chapter, go back. Just wait a